Even se ka nkwuo tata bụ na ụwa ndụ na-abịa na be m okwu bugo nye biwo mana ibe mere nsi njisi ka nkwukwa ya tata mana o nwere ụwa ndụ batara social media na ọvụ nwere ndị mepere Facebook ọvụ bido ifolo anyị ọfụ so ka nkwukwa ka onye anụbe anụkwa ụwa ndụ na-achatị m ụwa ndụ na-akpọ m ụwa ndụ na-abịa si na ibebe abịara bụ ka emere iwe ọgwụ ka ba nwebe ego mana o nwere ọsọ ntị ndụ yi na o nwere iwe ọ na-eme enwere iwe ị na-eme ịba moto bịababa akwa si na ịchọ ka akwa meri gị ọgwụ ka ị nwebe ego agwago m ndị mmadụ sịva o nwere ọgwụ ihe eme ị na-akpọ ụra ị ga-esi n'elu daa. You must have something doing. Ya ba gwọrị gị ọgwụ ọ na-aga dibịa ọbụla si na ọ ya agwọrị gị ọgwụ na o nwere ire na-arụ ị ga-esi n'elu na-ada wayo ka dibịa ahụ chọrọ ka o gwuo gị. O nwere ibe ime nji gwa gị mma agwa gị eziokwu o tega anyị na dibịa and dibịa emechara m iwe ọ ya emeri m anyị do almost 13 years mebe dibịa emego dibịa more than 13 years or 12 years now. So anyị adịgo nnekwu in the age of 18-19 years mana onwe ike ụwa ndị amala anyị mana ndị ọba makwa ndị Nnewi bụkwa village bụkwa n'ebolo bụkwa n'ebo village anyị makwa Ojoto makwa Ishi makwa so o tega Hausa na ụta papa m bụ nnekwu dibịa ka ọ bụrụ na ị mara onye a na-akpọ mmiri mara ugo you no need to ask anybody. Ka ọ bụrụ na ị mara onye bụ mmiri mara ugo ị kwesịrị ịma na dibịa pụrụ epu na be anyị. Papa m ka na-eme dibịa wee ruo echi na-aghọta dibịa dị be anyị ngụbara ndị mere dibịa etibe mkpu. So n'ibe m na-asị ka m gwa gị tata bụ ihe agba mbọ ka ị nwee something doing bibi ijebebe dibịa si dibịa ya gwọrị gị ọgwụ ka ị nwebe ego maka ụfọdụ ndị nwere ibe ba na-arụ ijebe dibịa gwa ya na ị chọrọ ka arụọrụ gị ibobo agwọrụ gị ibobo enu gwọrụ gị ibobo ana gwọrụ gị oke ite enu gwọrụ gị oke ite ana. Ka m gwakwa gị nwanne m ọma nrụrụ ọrụ awele na-eme ife ọbụla ị na-azụ ahịa ma ụdị ahụ na-eme dibịa enwere m oke awere nya kpata na ekwu enukwu a na ibiela akwa a na-emelọ na nkịtị ikolobịa da ahụ ị ga-eji menten ahụ ya azụ na ikolobịa ahụrụ ọwa naira onye ka m ji ekwu na ikolobịa da ahụ ikolobịa survive na ikolobịa abụrụ obere iwe so n'anya ka m ji ekwu na ikolobịa da ahụhụ na na-emerụ ikolobịa na nkịtị onye eme ikolobịa ya enweghịrị ego. So na ibe m na-agwa gị tata bụ adazi na-ejebe dibịa si dibịa ya meri gị ọgwụ mana ị nwere ọsọ ntị ndụ yi nwere ọgwụ dibịa ya emeri gị ka ego si n'elu daa ihe enweghịrị ebe na-arụ ị na-aghọta nya ka m ji wee pụta wee na-agwa ndị mmadụ sịba fisi onwe gị nwee something doing nwee something doing before ijebe iji egwu ọgwụ. Ọ bụrụ na mụ bụ akwa maara ọgwụ ya bụ ma ọ bụ na enwere ọgwụ ya bụ adọba ụdị ahụ ị ga-esi n'elu na-ada ịma mvụrụ m ebe m na-agwọ ọgwụ maka chukwu ịwụcha m ebe m na-agwọ ọgwụ imerụ m ebere nke na ịgwọ ọgwụ dị izi ịmụkọrọ onwe ọgwụ ya bịa gwasịa asị ụna o lelere iti swet
gwa ya sịbakwa ọgwụ ahụ ma abụ na onye ibe achọ, maka ọ bụ na o nyere ibe achọ igwe mmadụ kwuo maka o nwere ike ọ bụrụ ovu ahụ ewere ofu ahụ aka ntamotu mma niile ị na-eme makwa ibe dibịa gwọgide ọgwụ mmadụ wee bịa kenee ya na iwe ọ gwọrụlelele iche na ọ dị izi. Ọ bụrụ na enwere ibe ya abịa eme ego eju ọgwụ ahụ nna agwọ ngwọ ya ole agwa gị ibe ihe enye m ka ọ bụrụ na ọgwụ lee nya ka anyị ji eme odogwu. Ịbụ na mụ nwee something doing na mụ na-agwọ ọgwụ ịhụrụ ya. Ụdị a ka ọ dịkwa gụ nwa na-eme biznes. Ọ itinye ọ bụ na biznes unu na-eletabụ like 500,000 every day and the expenses karị mana ị nwere ngwa ahịa na ị chọrọ ka ị na-azụta nnekwu ego. Ọ ịbịa agwawa ọgwụ ya bịa etinye omuvube inwebe customers inwe sweet mouth ịgwa mmadụ okwu oge ege ntị. Ọ ibe dibịa na-agwọ n'ọgwụ. Ịghọtara? Mana ị nọrọ ovu ebe na-asị na o nwere iwe na-abịa gwọsitere ọgwụ ije na akpụ ụla eji esi n'elu na-abụ na na-ada ibe niile a bụkwa onye gba ụdị ibe ahụ ma na ọ chọrọ ka o mee gị wayo. Ị na-aghọta? Onwere ibe mmadụ onwere ọgwụ mmadụ ya abụ ọgwọ si ga-esi n'elu daa ibe nwa ka m sị ka m bịa ka m mee adres this night ka m bịa ka m dozie dị okwu maka na youth na-akpọ m na vonu na-agba m na va chọrọ ka va bute ike na va chọrọ ịjụzi onye akara ibe ọ na-arụ ọsụ na o nwere. Ị na-agbazi onye ahụ na ị na-emelọkwa n'ụdị ibe a ọsụ ọkụ ya wetara ego ma eri m ọgwụ. Ị na-agwa ya kere ibe ị na-arụ ọsụ na o nwere ibe ọ na-arụ maka chukwu emechara ọgwụ ahụ onwere ọha ya ese ife onwe ike na-arụ ụlọ bụ ije ịyọ mmadụ ibe ọ dashi ahụ ya yọgidezi mmadụ ibe n'ụwa wee nwụrụ. Nwee something doing. Ọ ibe abụ na-emekwa some boys now. Ihe abụ mmadụ onwere ibe ọ na-arụ onwekwuru biznes ọ mụrụ onwekwuru ive o medoru mbụ ele a na-akpọjebe ya obodo oyibo maka na ọfụgo na onwego ndị si obodo oyibo bata lụọ ụlọ elu na-agba moto oche na obodo oyibo bụ ilu ịkarịba ego n'ukwu isi. Ọ dụrụ ụdị ahụ ihe enwe something doing either na ijide ọrụ aka maọbụ na ịgụrụ akwụkwọ iruo ịbanye ọrụ maọbụ na inwedo blen ya bụ iruo onwe ife ịfụrụ ibudo ya anya bido from there. Mana ihe abụ ụfọ ndị obiti mpataka amala edebe amala agụ enwela aka ọrụ ka amakwụlọ ụdị bụ na mmadụ gaa afịa $2,000 inye chenji $200 ụfọ ndị amakwụrụ ịkapụ jebe obodo oyibo ilu ebe ahụ ịtacha ahụhụ mgbe uche onye eji wee ghọta ọdụka onye bidokwa ụwa n'isi. Ịghọtara? So isiokwu m bụ gbaa mbọ nwee something doing bifo ijebe ka ije kpebe ekpere ka chukwu nyere gị aka. Nọọ n'ihe ị na-eme ka chukwu eji wee nyere gị aka ọ wee dị mma. Ịghọtara ibe m na-ekwu? Maka na meseji dị too much. Iju onye akara iwe ọ na-arụsị na o nwere iwe ọ na-arụ nya nwee ibe ị na-arụ ọ bụgo nọbọtị nke ị na-apres nya ọrụ ka ọ bụ. Ị na-aghọta? Nya bụrụzie na agụ na ọrụ kwụsị okwu na ọ na-egere ọgwụ ntị etinye ọgwụ ọrụ ofu ụbọchị ọrụ ya ege gị ntị ebugo ka o jide ma ọ bụ na-emụsị ọrụ mana ị na-enwetara ọrụ ịbịa ga-enye gị ọgwụ ọ dị mma. onwere mgbe enyecha ọgwụ ije na ọ bụrụ na agụ na mmadụ 5 ekwu okwu ọrụ ịbụ ya daba eri ebugo iwe ọgwụ na-arụ iwe niile abụrụ ife ọgwụ kwọrọ o nwekwa nke ego na-eme maka onye nwere ngwa ahịa na shop na-agwọ ọgwụ ka kọstọma na-abịa banza ka ọ na-akọkwa ngwa ahịa ya adị iwe chọbazie kọstọma. Mgbe abụọ bụ
ị nwere ike gwọta ọgwụ ka ahịa wee na-agagharị gị ọfụma. Ị na-aghọta ibe m na-ekwu? Onye ka nsị ka nkọwara ụnụ, ejezina be dibịa si dibịa ya gwọrọ ọgwụ mana ị nwere ife na-arụ, ibe niile aba nza. Nya bụ ibe akwa sị ka m pụta taa ka m gwa gị, abụkwa na ewere anyị anyị pụta ya na bọọlụ ewụchasịa anyị n'ilu ọrụ ụdị anyị ji arụ ọrụ fụ ụdị hit na-agba nwoke, ị mara na ọ dịrị izu. Ị na-aghọta? There is time for everything. So efilu na naira lụsị ụla teta ụlọ ụtụ ego ju na akpa mba, ụdị ibe a adịrọ. Ọ iwe onye na-arụ ka o ji eri iwe, kama ọ bụrụ na ọ na-agara aga itinye ọgwụ n'anya ka ọgwụ ju adị involve. Mmerụ na onye arụ esiri ike ṅụọ ọgwụ arụ esie ya ike, ọ bụrụ ka o jide pawa. Nsị ka m kwuo na Disemba ana m afụsị my followers, mana ọ dịrị izi post ibe dibịa na-eme ọ dịrị izi share ibe dibịa na-eme. Ịma na ndị Nollywood emego ndị mmadụ, ị na-aghọta, fa na-afụta dibịa as evil, maka na fim niile nnenne mgbe ndụ na mmụ alụ pastọ na-emeri dibịa, and eji dibịa art ekwensu welu pastọ na art Jizọs, were ya na art Chukwu. Ị na-aghọta? O mezie ndị mmadụ fa na-afụta dibịa as evil. Mana jụọ maka Akwa, onwe ike onwere pastọ, onwedo pastọ ya aka m wee jee n'igwe sef ka ọ bụ na n'igwe dị n'ụwa ntị adụgọ. So all my fans ndị ahụ na-efolo, abanye Disemba mmechie mmadụ 10 500,000 mmadụ 10 na ọ dịrị izi uche mmụọ kwa ya. Ana m afụkwa ibe na-eme ịma na anyị na-eme ka ndị mmadụ maa na dibịa abụrụ iwe ọjọọ. Dibịa na pastọ ya anọkọnwụ, dibịa ya anụ nkwa pastọ. Ịmarụ nke ahụ ikweta anya mebe. Ụdị agwụ mụ kwetara n'ọgwụ, ana m emeri ire mmiri, ana m emeri ire nke nwa nọọ atịkpa ka m na-esu. Eche ma na Akwa na-esu atịkpa ofu ụbọchị jere bịa ka ịma na Akwa na-egwu ọgwụ. So wee bụrụ ka o jide ụdị abụ mbelivu n'ọgwụ ya bụ nwe mkpa nke ọrịa mkpa ego gbada aka ọrịa mkpa ị ga-abịa. Nya ka m ji belivu ya. So ịmalụ nke ibelivu ya jidesie ike, nke ọbụla na-arụrụ ọrụ jidesie, alapụkwana ya maka na ịlapụ ya onwere onye enyewu. Jidesikwa ya ike, nke ọbụla ịma ya abụ ịkpọku ọza gị, jidesikwa ya ike, egekwana mmadụ ntị. Ọ bụrụ ya and ịtara ya n'ebe a ma o kwere ọnwụ, tara ya ebe a onwe ibe nji gwa gị. Ka na imechasịa enu maana na ị nwere ego, ibe mmụọ ya eti gị maka na mmụọ adịtọ ntebe. Ụfọdụ ya agụ akwụkwọ, ụfọdụ ya eje obodo oyibo, ụfọdụ ya emepe biznes. Elu taịm ya eji satọrọba kere ya akọrọba, ịma na ọnya na-ebute ori everyday ịtọ n'ibel mmadụ na polisi. Ọgịta ka ya ebudo nwee foundation nọ nke onye kpa n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Gba mbọ ka onwe onye bụ na-etolu asịrị etolu ntị adụkọ. Na-etolu asịrị etolu, gba mbọ ka itolu asịrị kụpụ ntị nọ nkịtị ka ị na-eme na ụdara chacha ya ama ya nche ewego ka o jide kụpụ ntị. Ebe na Jizọs na-ekwu aka ọrụ iwe eti ya adịrọ nchọ na onye kpebie ụwa ọzọ. Kụpụ ntị, ịma nke ahụ ị na-eme ọ na-agagharị gị anya na mmadụ ntị. Ị na-aghọta? Imegide ya ọ baara gị ịfụma ndị jụ ajụ emesi ekwere ego ka o jide. So
ọ bụ na ị ga-abụ ibe ndị mmadụ na-ekwu ma na ihe agafa 1 2 bụrụ na ọ bụ ka imebe ezigbo mmadụ ma na ya anwụ ọsịsọ maka na ihe emegide ezigbo mmadụ nye mmadụ last card gị ị na-aghọta ụbọchị ihe enwe problem ahụ ya egbu maka na ndị ahụ inye ya enye gị ụwa bụ akpọ ka eji ebi ụwa afụsigo m ibe niile anya ka m ji agwa gị ka ị mụrụ ibe ịmana okwu m na-agbazi gị zadị iti a na-egere ya mana iti onwe sụwa ka ị aghọta ibe m na-ekwu mana ọ bụrụ bọrịbọ nkịtị ọlụ bọrịbọ ka a agba ọlụ n'ofu klaasị si ka a kụzisi akwụkwọ mmadụ gbaa 100 out of 100 ọlụ bọrịbọ ịlaghọta ọ na-ene mụ ya na-ebukwa ụzọ abịa akwụkwọ mana akọchasịa ibe niile aka ọbanza echi na ọ na-asị Holy Ghost fire atụsi akwa nke ọ bụ na ibe niile aka ọ nwere nke baa ya ntị ebugo ka o ji dị so onye agwa amara ibe na-ekwu ịgbakọta mbọ na o kwere na o nwere ebe ịghọtarị kụnye ọda travel mee jee mara ibe ị ga-eme onwe gị na agbara aka eme odogwu onye na-achụ nta na onye na-achụ anụ n'ọhịa ya ejiri egbe ma o jiri egbe o jiri mma maka na ịgbara aka chụba anụ n'ọhịa anụ ya agbanarịkwọ gị ị gagidezi ije amụọ agụ ma ijiri ihe ejuwe defeat ya ma ijiri ihe ejuwe defeat agụ ewere mee iwe dị ya mma ana m agwụrọkwa okwu ka ị bịa be m nọọ advice ka m na-enye gị jụọ mmadụ ka ezi abịaba akwa ihe afụkwa na igwe mmadụ na-akarị na-echọtakwa m ihe enwe ndidi ọ bụrụkwa nọọ ka ị bịaba be m nọọ ka ọ baara gị uru have something doing ya nwee ibe ya bụ ajụba kedu onye na-eme ibe a n'obodo asịsị jebebe onye a nọọ ibe a ka onye a maara anya ajụba kedu onye na-ele ibe dịka chen ụdị chen a asịsị chọba onye a na onye a maara anya ajụba kedu onye na-ele dọ asịsị chọba onye a ajụba ka onye na-ese foto asịsị chọba onye a ajụba ka onye na-eme dọkịlecha asịsị chọba onye a ajụba ka ndị na-agwọ ọgwụ ka ndị ya asịsị chọba onye a ọ ibe m na-akọwarị gị tata ibe niile o nwere ebe anyị agwọsị ọgwụ ego esi n'elu daa ibe anyị na-aba nza ịma na ụfọdụ na-efe elo na-akwa bụ ọgwụ ego ka ọ gwọrọ nothing like ọgwụ ego a na-emere exist n'anya mmụọ onwezie ndị ọ na-avụnụbeghị m ọgwụ ego ntị adụgbọ you must have something doing ụdị mmarị na-eme bụ n'ihe enwe something doing agwọnya were ọ na-aga o nwere ibe dị ka anọkata ego esi n'elu daa maka ndị na-akpọ m na chatị m maka ndị na-ịma mmadụ na-esi from Ghana Abia steeti Imo steeti chọrọ m bịa sị m nọọ ka emeri ọgwụ ka ego si n'elu daa nọọ ka ebudo ibe na-aba nza and again some people na-eji picture m wee na-arụ ụdị ife a sị na ya asara uwe ego adama anakwa mmadụ ego online ọ bụrụ na ịchọ ịfụ akwa bịa be m vidio kọl a na-asị akpọ mmadụ o nwezi ka esi arụ ya bịa ife ịfụ na net abụrụkwa m maka ndị mmadụ na-eji pichọ m na-egwusi ndị mmadụ wayo si anaghị netwọk so ọ bụrụ ka o ji dị so all my fans abanye December m ga-enye mmadụ 500,000 for ndị na-share my video ọ ka m mee na appreciate n'ọdịrịzi ọbụla mmadụ niile na-share ebe dibịa na-eme mana ibe m ji enye unu ego afọ bụ for you to recharge your card site ma na uche m ụdị na mofu ife ị na-eme gbawa
abaala onye ọbụla wọchị n'abalị iwe ọma ya emeri gị ịmara Disemba ka a na-achọ ịgba na biznes ahụ ị na-eme n'ọrụ ahụ ị na-alụ this November stroke December ego ya abịa just tinye shuga na-anọ na mmiri mkpụrụ shuga na-anọ ndị mkpụrụ tinye na mmiri ikupụta mmiri tinye n'ime rie ụwa gosi ka ebe ụtọ mee na ndụ gị ị na-awara akpọ nwa ọcha enwere m alọ bụ na-agụ a na-akpọ nwa ọcha nnekwute mmụọ ka ọ bụ ịke ọrịa mkpụ mee mkpa mkpagara magodo gụba ọzọ ya na were ụwa arụ kwuo ka ife ọma mere gị iwe ọma ya emere gị ị na-awụ arụ na-akpọ nwa ọcha si ọmara iwe na-emere ndị ọzọ ya mere gị mana o nweburu mgbe ife bịa karịa n'obodo ndị mmadụ karịa ebe adịrọ ndị ikere ụgbọ ndị sekuriti a ndị ọba riri nne mara nwacha si na ndị o mere iwe eri nne mana o nwere onye bịabịa kene o wee sị m kọtụ ahụ mana mma yọta ya echi oluchuga na-anọ tii na mmiri wụọ arụ gbọọ ya nwacha ya mere gị ife ọ na-emerụ ndị ọzọ ya mee ka ife ụtọ mere ife ụtọ ya emere gị mgbe ụgwa gị a na-esiro ngọ onye jere Igbo ka Igbo na-ekwuru anyị ekwu iri maka gị ebido kwube maka ya mana o nwere iwe ị na-eme ihe ewu iri ọrụgodo 2 years ọmụkwu ya pawa onye ewube amara onye ọ bụ onye a na-ewuru onwere onye ọ bụ kwa mbọ ka